maka ma ndị obugo oke nwa iwe na-emeli iwe na nna bụla ma ndị obugo na ọ bụ na mmụọ eze Anamụ ma mmụọ eze Anamụ dị na Anambra West ama ndị obugo toita bido akwụkwọ na Central Primary School nke dị na mmụọ eze Anamụ na Anambra West n'obugo nwa ibe zue ọrị nkike egwu na-etizili egwu anyị na-etili dike ọ gụsịrị primary school ama ndị nwe naba ihe ala jere VCI comprehensive secondary school nke dị n'ihi ala na Anambra ebe a bụ ka ọ na-ọgụsị akwụkwọ ya si ka ya n'ọba Lagos steeti ya bido n'oge chụba akala aka ya mmiri na-ezo n'ọra odogwu nkike egwu na-akpọ ama ndị bụ Oke-Mmili ka ọ na-akwado na Lagos nna mụtala ma ndị na-alụ ya nye bụ ogbu enyi obugochi nwụba a na-ekwu ka na-ekwu ogbebi obugo nwa ama ndị mmiri nwe ebere akwa n'ọdachi adịgo odogwu amarozi ọ ga-eme odogwu jezili kwa papịa wee bido n'isi wee gbaba mbọ na chọọchị ya mana nke kasị nka bụ na o mere ozi ogwu arọ ọ gbara ozi arọ nne m ụtala ma ndị mmiri ya bụ mmiri ego Anamụ niile nne nwe adakwuo n'ọhịa azụ ya na East ya bụ ọhịa ekwero nsọta iwe owolu Uchenna akụbụtọ ndụ nwanne ma ndị obugo o wee kpọrọ mama ya naba na Lagos steeti ka amalị ma nya bụ ọhịa ọ ga-adị mma azọgidela ọhịa na Lagos steeti na ma ndị mmiri wee nwụọ
ama ndị obugo bebe akwa bebe alele n'elu ụwa nya pụtala pụta ibe ndị ilo na-eme ya marozi etu oge esede ama ndị Oke-Mmili Oke-Mmili na-ezoro ọra ama ndị obugo nwa ibe suo obula ọgwụ nọ na-ebu akpata ama ndị nwe gwasị amamiya nwechebe ibe ọ ga-eme n'elu ụwa ka ọ malị ma ije ụwa ọ ga-adị mma o wee banye n'ọrụ aka sonyela Abia steeti ha na-abọlụ bọọlụ na-alụ ọlụ aka ha ma mafụrụ ya ulu ma ụba dịrị ya ama ndị gbaka iwe wola ma ndị obugo nwa ife zue mana ọ gwara m ama ndị obugo na ibe ọya ga-abụ n'elu ụwa ineluo ya anya emesịa n'ọnya ka ọ ga-abụ nwa obugo nwa ife zuo ama ndị Oke-Mmili mmiri na-ebu ọgwụ nya na-ebu akpata obula ọgwụ nọ na-ebu akpata mmiri bezoro ọra niile mmiri na Abịrịjan odogwu ezi oyi mụ ama ndị mesikwulu rapụzi onye Abia steeti sonyela onye Yoruba mana bọbido ọlụ aka kedu ebe o jere lụọ ọlụ a ọ bụ na Sometri Furniture Company Nigeria Limited ebe ahụ ka o jere lụọ ọ dịzie ka ife adịbago mma ndị obu n'enu nwejelebi ya ka emegide nwa obugo ife zuo achụ ama ndị n'ọlụ manya n'ụlọ ọgwụ ma o zuru ori na achụlodogwu na nkịtị ama ndị nwe ebebe n'ibe kalịnta bago n'ọnụ nte Oke-Mmili na-ezoro ọrụ odogwu nwanne nkike egwu na-akpọ ama ndị nwa Chimeleze na nwa ama ndị Oke-Mmili na-ezoro ọra ọbụla ogwe nọ na-egbu akpata Oke-Mmili na-ezoro ọra ọbụla ogwe nọ na-egbu akpata o mesikwuru nweta ọrụ ọzọ banye na Shine Furniture Nigeria Limited onye Ghana bụrụ onye isi ba n'ebe ọ nọ na-alụ ọlụ a ka makatazuli ọ n'ezi anya ọ bụ na mụ ara na mụ niile paje mesigo travel ụfọdụzi nwa obugo nwa ife zuo mgbe ahụ ka o ji bebe akwa pọwarọ ndị ikwu nne ya ya bụ alụsị ajiri ya nwa ya laa si nya bụ ajiri ya bata n'enu na-atụ ya la odogwu maka na o kwuru si na alụsị ajiri agwala ya nye agwọ n'ọgwụ ma nye ba n'otu na nya bụ ajiri a ga-etie mmọnwụ mgbe o ji lụọla ajiri a o wee kpọọ nya ma ndị obugo ibe zuo n'oge elugo oge nkwadolugo elugo
2018 Chukwu zitere onye enyemaka. Kedụzi onye bụ onye enyemaka? Ya bụ Ogbebi onye na-eche nwa bụ nwanne Emidonu na Jakarta Indonesia bụ dike mmọnwụ. Ogbebi onye na-eche ọ bụla ma ndị Obugo bịa ka amalụ ka ije si adị. Ama ndị soro onye na-eche fada bụ lụọ ka fasti lụọ. Ama ndị Obugo mara ọrụ. O merozi 1 month o nweta obere ego o wee gbaa Ogbebi onye na-eche Emidonu nwanne m bịa ya ga-ana kodo ugbu a ya jebe ahụ ka alụ ọrụ ya mara m iji ụwa ma ọ ga-adị mma. Kedu na onye egwu na-ekwusi Oke-Mmili na-ezolọra ama ndị Chinwụba obula ogwe nọ na-ebu akpata mmiri na-ezolọra na-ege adị ibe mere nwa Obugo nwa ife suo. Onye na-eche nwa bụ nwanne ha na Chukwu nọ nso nwanne ya. Pana bụ ọkpalo tiele mmiri Obugo arụ odogwu mee travel Nava Brijan Luciaba ahụ bido ọrụ. O mere 1 month ike ka ike wee gbata. Ama ndị kpọrọ Ogbebi onye na-eche gbata Asake ka ntị elu gị ego ọga imeli mụ bụ mmiri n'olugo oge mma ahụ gị ya. Oke-Mmili na-ezolọra ama ndị Obugo nwa ife suo ibulu ogwe niile ebu akpata. Mmiri na-ezolọra bụ ezosi m ka m nwere oke m. Emechasịa ndị Obu n'elu nwa bịakwuo ọzọ sizie kọntaktị ama ndị Obugo n'ebe akwa. Ezigbo nwanne bụ Chukwuemeka were olu ntutu taa gwuo na kama ite dị n'ọkwa ma ihe na nkụ dị n'ajọ ọbịa ga-akwụ n'ime ọbịa. Ama ndị Obugo odogwu ndị ka egwu na-akpọ egwu anyị na-etili Oke-Mmili. Odogwu nwanne ya nwagwo ide ọgwụ sugide aja iwe woludofasube oti egwu aka dopa iyi na Nsugbe ndị mmadụ ọgọ maka mmiri iwe wezili iwe natala ime ozu. Kedu onye bụ natala ime ozu? Odogwu egwuleri ọ natala ime ozu na Asaba Delta ọ natala ime ozu na-achụ ndị amoosu ma nwenyeli mmiri ebe mmiri Obugo bute ike ọzọ. Ogolu moto bịa nwanne ya o mesikwuru mepee kọmpani ya bụ mmiri kef na Brijan ebe a na-ele mmanya
all kinds of wine nya bụ mmiri ka adịkọtụ nwa ọgwụgwụ odogwela n'ụka mmụọ na-ebe Oke-Mmili na-ezoro ọra. Oke-Mmili na-ezoro ọra. Oke-Mmili na-ezoro ọra. ịgba ụyọ jon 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 isegente mmọnwụ ịzaga mmiri okwugo iri mere na ọrịgo na gawa n'iru Oke-Mmili ọkwa nkike ekwu na-akpọ lalọdụ n'Ọka Amadi Obugo odogwu nwa lụlụ nọ n'Ọka odogwu si m nwale akana kaje akana nna m mụtala ya bụ ogbenye Obugo nwa Ifezuo ugbo gaza na-egwu anwụrụ ọ sị ka nkana mama nne mụtala ma ndị mmiri ka ma na ọnwụ gbulie n'ọga ịyọm ude ezuo Ifezuo ubom anyị na-apụ ya ọda apụ ịyọm nne ka nne kedụzi maka Chief Uchenna akụbụ ụtọ ndụ Uchenna nwa Obugo odogwu na Lagos steeti a na-esi enwere Igbo bongo uche kedu maka Onyeka Chukwu Obugo ịma na o nwere ime ka Chukwu delicate bụ ọka nwa ekene Chukwuemeka Obugo ọkala tụle dibịa na-agwọ ọbala ọra ị na-agwọzikwa ọgwụ Emeka agwọọlụ m ọgwụ ka m hụ n'anya ọsịka nkene achị ya adachi na-azọ okwu Chinasa Obugo ya bụ mama m ejima mana o lụrụ na Abidjan nụọ nwanyị nụtasị fra ugosi mba bịa na m ijala nwanyị alede mma Starless Lady nwanyị mma ọnụmọnụ ọsa nwanyị mma akala ugo nwanyị mma odogwu si m nwale aka na kaja kedu Udechukwu nwaịza ọba mmọnwụ ọbọ mechi na Dubai biko weli ndidi emesịa na ọ ga-adị mma ife dị ọkụ ga-ajụ oyi odogwu ọbọ mechie Chief Dr. Chukwuemeka Steven ya bụ ụgbọrọ ọnwụ bịa odogwu nke bụ Ọsadebe
mana ọlụ dibịa ka nwoke ji kalesịa ama ndị na-enye gị ekene ọsịbụ wele ekene ka ji ekene wele ogbu ebunu ewele bụ onye na-aka ugbe ogbu ebunu nwanne m odogwu daalụ ama ndị na-enye gị ekene ogbu ebunu nana chinedu obugo consider money na Kenya ka ọ nọ ebili odogwu na mmị ata nna m ibe ga-eme ka ị ga-eme osisi wụ n'ọhịa gị bụ papa chika nso odogwu dala ọlụ na ọ ga-adịle gị mma ezigbo ọhị mo agwa Lodonatus odogwu na Bangladesh ịbụ vice chairman na Bangladesh nwachimeleze ike abụọ n'obi ọrụ ọka nwa odogwu USA ụmụeze nna m mụrụ dịka n'ahụwa odogwu ama ndị na-enye gị ekene mmili na-ekene gị ekene chukwu Martin Nwagwasa aka odogwu akpati ego 1 na Kenya kenelema na-agbahụ Michael nwanna Meka ya bụ iji ruo ada na Kenya ndị nwere obi eji ememme a na-agbawa mmadụ na nkịtị ibe onye menwuru ka eji ekwu ya nna lụọ maikie oriental money na KY fani ndị a bụ ndị buteli ike ndị vana shiva na-emeko chinedu ilebune m aṅụlụ ego ngwakọ ya aṅụlụ ego odogwu aṅụlụ ego chinedu odogwu aṅụlụ ego odogwu aṅụlụ ego aṅụlụ ego ndị Igbo niile anyị etigola aṅụlụ ego mbụ tisi egwu aṅụlụ ndị Igbo ma o nwere ibe kele ka ghọta ọ bụ onye ka unu na-eche landlord na Asaba Delta Abesialas Elosi nwa Machia landlord na Delta State odogwu onye mmụ ihu anamụ ndị mmụ ihu na-amụ ọka nwa Nnamdi Udobo Okeke mmiri obugo na-ekwu okwu maka nke Udobo Okeke onye eze ka ịbụ abụ Enterprises na Delta ụmụeze Anam mụrụ dike igwe
Igwebiko Bugo Keke ezi oyi mụ ka m na-akpọzi agali mọni dike na ndị aga dike n'obili ụmụ eze ka dị mmụọ dike odogwuri ndị a agali mọni Emmanuel onye na-acha acha nwa bụ nwanne Nnamaka ogbebi onye na-eche abatago Emidon na Jakarta na Indonesia ịbụ papa Chinedu onye na-eche oke mmanwụ ụmụ eze nna m mụrụ dike n'abọba Ikeju abatu udogwu asikata esewasia ịbụ nwanne eze boysi nwachi na-emelive mụ na eze boysi na-adị na mma mana eze boysi na-egbu enyi egwu Samuel Nwaima Oke-Mmili Obugo ya na-enye unu ekene aka Sam Nwodogwuobe Ifedimma Wan na Jakarta na Indonesia ndị bala ọgala na nwa ndị ba na-achị iwe dị na mma kedụzi maka Emmanuel Nnamaka eme ọkala nwa mana ọ bụ na Jakarta na Indonesia ndị bala ọgala na nwa Chukwu ka mmiri malugo bụ ọka nwa Oburinyi Ojiriba n'Enugu steeti mmiri malugo na ọ ga-adịle gị mma nke bụ manija na mmiri kefu na Britain ibe ama ndị ji kalesịa mmiri Obugo oke nwe onye na-etile egwu bụ mmanwụ mmiri Obugo gị na-achị gị dị na mma ibe ndị ilo ochela agazelewa mmiri si bụ wala kana ka njebe na Owere North ka na-esita ma ya bụ papa mụ na chi m landlord na Lagos steeti odogwu na Owere North n'Imo ka o si eje kedu maka ime Okechukwu eze ọmọgọ na mgbuke na Obosi ụmụ eze nna m mụrụ dike n'abọ ịma eze ọmọgọ nwanne m na mgbuke jekwu ọma na-eke ọka nwa Chukwu ga-ekwu ọnụ gị nwa ma na-eke Starboy na India ndị a bụ ndị gbara ọgala na nwa onye aka ma na-eke ọ bụ onye mma ndị siri m ozi iji amụ nwanne ya ka obi onye ọbụ na-abụla okwu udo wee chi ya na ọ ga-adị mma John Nnamaka Udoaka
aka Arizona aja wala kana kakana chuka akwọba bobili nyabụ chuka nnegwu mmanwụ obele nwa ji 20 eme ọgọ na ọ ga-adịle gị mma chuka nnegwu mmụọ nnegwu mmanwụ chibuka ọgọngwọ odogwu na-ake ya katon bigi na-ake ya chibuka nwa ọgọngwọ ụmụada nna m mụrụ dịka na-abọwa odogwu katon odogwu katon ego nwa mama ịbụ katon ego Michael ọgụgụ odegbo ịbụ nwanne Ikeju odegbo dike adenuka n'India ndị nwere obi eji eme mmanwụ ezigbo onye Mozie Anam mmiri obugo na-enye gị ekene Chinedu anagwa nwana gwo keke elibe agụ elibe no dey finish odogwu ego ga na-agwụrụ agwụ daka eji akpọ ka elibe agụ na Anam ọbala nwa ibe na-etile egwu Chinedu oyi mụ Elibe agwụ agwụ elibe agwụ agwụ elibe agwụ agwụ ume nwere ụkwụ obodo dịka n'ahụ kedu maka dozie udenzi iko nsọ ya bụ iko nsọ Odenigbo iko nsọ Odenigbo ana m agwa unu ka a na-asọpụla ndị kot ọfọma ọgwụgwụ agwa ya bụ ntikpo isi ọfọma nwanne Nlo Mandela ọfọma nwanne Ike Sesuo atikotu n'Enugu odogwu atikotu n'Enugu mmanwụ ovo ya na-asụ unu abịago kedu maka Chukwu na ose akwa nsa Chinobas Mozie Anam mụrụ dịka n'afọ Chukwu je gwa ọgụgụ ọdịli eme eze nwachi erugo daalụ ọrụ na ọ ga-adịle gị mma ezi oyi m Chukwu chekwu chibụ ụzọ ọgụgụ ụdụ aka Sabi boy odogwu na-ake ya Sabi boy ọbala nwa na ọ ga-adịle gị mma nwanne ọfọma na atikotu n'Enugu odogwu ụmụ eze ka isi aja Izichukwu nwa Okija ọrụ ebe enyego gị ike Izichukwu ya bụ Okija security officer na tere ka ọ dị akpọtụ kedu maka John Udekwa
on board money ezigbo onye Mozie Anam nwanne Oselimas ịbụ nwanne omelọra nwudekwe jiri ofe wee gbanụge majapi jadọnụ ezi oyi mụ na ọ ga-adịle gị mma ndị nwere obi eji eli ego jadọnụ nwanne Chinedu kedu maka Sọnde Matu ya bụ Sọnde Akụnne ọmọgọ odogwu na ọ ga-adịle gị mma Akụnne Matu dike egwu na-akpọzi odogwu kedu na onye bụ odogwu Kenneth Nwaimandiba odogwu ege Kenneth nwanne Oke-Mmili ya bụ odogwu na mgbuka scribe ka ọ na-akpata ego landlord na subọrụ ụlọ ọgala nwata ka na-akpọ gị Kenneth odogwu ego Kenneth Mandiba na ala ọlụ na ọ ga-adịle gị mma kedu maka osita ọkaka nwoke ga-agbata ya bụ overtake money odogwu mana overtake ego ndị mmadụ na-ewo iwo overtake money obele nwa ego na-ejela ozi gaa n'iru kedu maka Chidobo Udense overdose money oji 20 amogo too much money odogwu mesịrị travel bute ike ha lụọ ụlọ onye ndị mụrụ ya onye ụlọ papa mụtala ya overdose ego yimụ overdose Oke-Mmanwụ overdose Oke-Mmanwụ Oke-Mmanwụ overdose Oke-Mmanwụ Oke-Mmanwụ overdose Oke-Mmanwụ Oke-Mmanwụ overdose Oke-Mmanwụ egwu na-akpọzi Ejike nwa Sọnde ọgbọnọ Ejike ma Ejike oli ego n'ụkọ ego nwanne li ego n'ụkọ Ejike oli ego n'ụkọ ego gị na-achị gị dị na mma ọbọdụ uche na ị ga-ana n'iyi mana Ejike mesịrị nwewe ego kedu izi maka nwoke ka mgbaji igwe Okeke ọwata doro push money bụ ọka nwa nwanne Mike mmanwụ ndeli ọbụla ọbala nwanne gị ike ebube mana ọkija na-adị doro bushi nwa Okeke kaje wele ekene ka kene chi edu ọnụ mba ọchịla ọzụọ junior nwanụ mba chiva na Anamu nwaji dibịa akpata ego mana ịkpa mara Chinedu onye ndị a na-ekwu isi anụ awanya bụ ọ ga-adị ya mma ịlụrụ ụlọ na Sabadata chiedu ọnụ mba ịnatalila Mozie Anam lụkwa ụlọ ọbala tule dibịa jena mmeri n'ụlọ alụsị uche m ewu na-ekwu okwu anyị na-ala n'alarụ mmadụ ifu ori elu ọ na-be Chiedu n'ọnụ mba jibe onye ahụ ekwu eziokwu onye mụ osu na-achụ
orimechedu ọnụ mba chive na ị ga-ekwu eziokwu maka arọ mmegbuo gị alụsị chi na-edu nọ na-egbu ndị amoosu mmadụ na-azụ ahịa ọ bụ na ahịa na-agara ọmụma iluo na be chi na-edu inwe awala oke ibobo. Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.